Ndewo. Ono sina mmemme kwesịrị ibido by 12 o'clock nsi unu na mgbe ọbụ na eze arụ batara n'ọgbọ ahụ mgbe 12 kwuru. So eze arụ abatana and ọ nọrọ n'ọnọdụ. Can we all get seated now? Can we all get seated? Milliard, je mon mal de Aro, mamana. Okibo, mamana. Ibomisi, mamana. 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 Ndiye mori hori he. Aine kele ohande madu. Zukasaran na Nkwepe Ibomisi. Abịara ọṅụ. Abịara oke mmemme taa. A na-ekele ndị eze dị iche iche. Eze Nnara Ọkiwe, anyị bụrụ gị, anyị na-ekele gị. Eze ndị uche Izọgụ, anyị na-ekele gị. Ndị ọkpakọ arụ nọ n'ebe anyị na-ekele gị. Ndị eze ogo dị iche iche anyị na-ekele gị. Ndị oke mmadụ dị iche iche. Ndị nzukọ arụ, ndị organizing committee, ma ndị midia, ma ndị inyom, ụmụ arụ dị iche iche ụzọ na mba arụsịrị na anyị na-ekele gị. Taa wụ izu pụrụ iche. Anyị na-ada Ibomipiti ebe ọ pụrụ iche ka a na-eme Nkwepe Ibomisi. Na-ajụ ezi Ibomisi na ọ kpọghị ndị na-eji mmiri nka mmiri na eru. Mmiri enweghị ike ido taa. Mara nke i mere. Mmanụ. Ndị mara ihe ọrụ ihe. Anyị mere nlegawa n'ihu nnu. Eze Ndewo. Eze Ibomisi ekwuru n'anyị na mmiri enweghị ike ido kama nwere ike ịbụ abụ. Ọ bụkwa ojewara. Dịka m na-ekwu mbụ, ihe nchọwara ndị chọrọ ịkọwa na wọnọ na ọgbawụ eze ndị uche zagharị arụ ndị Izọgụ bịa. Engineer Emmanuel Thompson Uche, Maazị Nawe. Engineer Emmanuel Thompson Uche Kenai. Arokibo, Mamanu. Izọgụ, Mamanu. Ọgaramba Meziemba, Mamanu. Inde. Ụmụ nwanyị ori ihe. Obi dị m ụtọ na nnọ ebe a. Ka Chineke nna were amara na afọma ya gọzie ụbọchị nke taa n'aha Jizọs. Ndewo eze ndị uche, anyị na-ekele gị. Anyị nkwere ọzọ ọdọ batara onye awụ eze elect. Ọ na-etinye eze Chinyere one of Arọkigwe. Ọ na-etinye eze Igwe Kingsley Chinedu. Maazị kenekwa anyị. Mmanụ. Kelee. Mmanụ. Ọgaramba dozie mba. Kelee. Don't shift back. Go by the how can I like that? Babe, if we should set your chair where
DJ okay wala chitenekwe DJ biko mweze bekele Bibi ki bu chest onye nwe si na mmiri enweghị ike ịma ya dị onye na-esi ụzọ ya wetara m nchụanwụ a so maazị thank you very much anyị si na mmeba m were nchụanwụ alawa Jizọs ndewo alright anyị ma achọ ịma ihe anyị kwụnọrọ n'ebe a aga the PG Ibomisi hello, the PG is going to address us now. Ezar, ihememe. That's right, mema. You're welcome, sir. Ndewo, my MC. Aro Kimbo, man. Man. Yes, sir. Showers of blessing. Yes, sir. But we see, man. Other state, man. Nigeria, man. Mbadi chiche, no neba, man. Umuwai, ori he. Ndewono. Ama masi anyị na ndị na-amaghị na taa ka Ibomisi na-eri ji. The mic is on? Okay. Biko, anyị na-ekele, anyị ji abụ ekele na-enye mmadụ niile nọ n'ebe a n'ugwu bidum n'ihi na mmemme a bịara taa ọ mmemme Ibomisi na-eme kwa afọ ana na-eme ya iji were mee ka ọhaneze maa na Ibomisi kwụrụ akwụrụ n'ọnwụ emume gbasara afọ ọhụrụ ọnọdụ iri ji mba dị iche iche anyị na-emetụrụ mana redio mana fon ọsị ama ọsị gị ya and one anabataje our invitation so ya mee mmemme abụghị obere mmemme ọ bụ kwa afọ ka anyị na-eme ya and ọ na-adabakwa na-adaba mgbe eji emegba mmemme nkwe Ibomisi ihe na-adị iche na-adịje n'ihi na Chineke na-anabataje ma ekpere ma ntamimo ihe gbasara ya ndị na-akọ ji bụ na-emeje emegba nkwe Ibomisi erie ji n'ụzọ pụrụ iche jiwo na-agbaji iche at the end of the day. Biko so ya mee ọtụtụ okwu adịghị ụka mgbede anyị na-asị biko aga anyị zazụkọta ya bụrụ mmemme afọ na afọ anyị na-emeje anyị na-ekele ihu ebe ọ dị ukwuu nnabata ka anyị nabatara unu ọ bụ eziokwu na mmiri na-emetụ ka ọ na-abịa inye anyị nsogbu kama Jehova onye bi n'eluigwe ga-eme amara ka ihe dum gaa na nzu mmiri agaghị egbochi anyị emekwa ihe anyị kwesịrị ime n'aha Jizọs. Ọ dịka PG Ibomisi kwuchara n'ihe anyị kwụbịa ebe a
Hello, unu n'anya na ọbụnụ ma bụ moto ojii na-atụgharị. No Honorable Commissioner for Culture kpatara ịbịa kwara anyị ugwu na mmemme nkwọ Ibomisi taa. Commissioner for Arts and Culture. Ọnọrọ ọnọdụ mma ama ave ama ekworo ọhaneze nọ n'ebe ave ha anyị ndewo maazị, you're welcome. All right, anụrụ m na maazị abatara ugbu a the Commissioner for Arts and Culture na-abịa bụ Honorable Matthew Ekwuribe. You're welcome, sir. Ebe ị nọ n'Ibom etiti ebe anyị na-eme celebrate Nkwo Ibomisi Aro. Tomorrow will be the grand finale a ga-enwe Ekekpe Arụ niile ka ha ga-eme n'Abikpe nke a bụ Nkwo Ibomisi. Thank you very much. Spin well. Isi ekpe ahụ, isi ekpe Igbo na-agbagharị ụzọ ọhụrụ ya bịa kụsatụrụ ya Commissioner for Arts and Culture. Ndị isi ekpe bịa kele mmadụ ekele. Dịka ị na-abịa ikele, anyị na-eji igwe na-ekwu okwu nye eze Ibomisi ihe ọjọọ nwe mmemme anyị. Ọ na-ekwupụta anyị okwu nta address by eze Ibomisi. Oke Igbo mma mmanụ. Oke Igbo mma mmanụ. Oke Igbo mma mmanụ. Ndị abịara mma mmanụ. Ndị uche mma mmanụ. Ndị okoro ọjọọ igwe mma mmanụ. Ibomisi mma mmanụ. Ọgaranya n'eze mba mma mmanụ. Ndị na-ewere ihe orihe. His Eminence, Eze Dr. Engineer Ebelechukwu Ọjị. Eze Dr. Engineer Ebelechukwu Ọjị. Eze Arụ the ninth of Aruchukwu Kingdom. His Royal Highness Eze Okenafọrọ, the Eze Agwụ na Ọkọrọ Agwụ Kindred of Aruchukwu Kingdom. Eze Uche of Ndị Uche na arọ ndị Isuọgụ Amankwụ in Aruchukwu Kingdom. Aka ji ọfọ ndị abịara from Okoli compound in Igbo in the Diaspora community of Imo State. The mayor of Aruchukwu Local Government Council area. Please, if there is any traditional ruler that I didn't mention his name, this is a case of omission, not intentional. The mayor of Aruchukwu Local Government Council area, members of the Council of Nnejogo Aruchukwu Kingdom, members of Okaifo Aruchukwu Kingdom, President General Nsuka Aruchukwu Worldwide, men and women wings, PG of Ibomisi Kindred, PG of Ibomisi Kindred villages, youth of Ibomisi Kindred villages, distinguished ladies and gentlemen,
On behalf of Ibomisi Cabinet and the entire members of Ibomisi Kindred, I welcome you all to 2025 Nkwo Ekwe Ibomisi ceremony. I thank you for disengaging yourself from the multiplicity of assignments to be present in this our Nkwo Ekwe Ibomisi. Your distance not also withstanding. Once again, 2025 Nkwo Ekwe Ibomisi is upon us. Uncharted, this unsoiled Nkwo Ekwe Ibomisi offers a fresh opportunity to evoke and maintain the consciousness of God in the quietude of heart and piety of soul. A perfect chance to start afresh on a stronger moral and spiritual footing. In the words of Arthur S. Adams, good character is that quality which makes one dependable, whether being watched or not. Which makes one truthful when it is to one's advantage to be a little less than truthful. Which makes one courageous when faced with great obstacles. Which endows one with the firmness of wise self-discipline. At the other extreme, anyone who is untrustworthy, unethical, clever, and slothful is deemed to be without character and on a steady path to ignominy and downfall. Can a man truly reflect good character without being sincere, truthful, decorous, tolerant, and compassionate? Can he count himself morally scrupulous without constant self-scrutiny? Can he seek righteousness without spiritual submission? As a kindred, can we honestly claim to be respectable and worthy if we as individuals we lack character? Character, as said by Aristotle, is that which reveals moral purpose, exposing the class of things a man chooses or avoids. It implies acting in a manner that is honorable, courageous, principled, and considerate. With strong determination, we must avoid a relapse into our old habits as this reflection winds down. We must seek to dislodge the awful stereotypical Omasam normal factor syndrome from our side. Like they will say, if you see something, say something. Like a precious stone that manages to retain its sparkle, we should let our good character shine forth, setting good examples for those around us. Our good Lord Jesus Christ has bequeathed to our kindred abundant physical and intellectual resources to sustain us, but we are yet to hit upon the rightful formula for harnessing our enormous potential. We wait to generations yet unborn to guide our minds and come to grips with the other styles of kindred building. Kindred building is the responsibility of each and every one of us, you and I inclusive. But it cannot flourish on a platform of moral turpitude, selfishness, greed, wickedness, falsehood, and endemic vice, where justice, fairness, and equity are denied to the vast majority. We need to coalesce around a vision of the future that defines our kindred character, based on universally accepted standards of right and wrong. After all, a good character is the jewel of human existence. Finally, distinguished ladies and gentlemen, we sincerely acknowledge all the goodness of our Lord Jesus Christ, especially in keeping us together as one indivisible kindred. And even all the people kingdom at large. Despite our many failings, the Almighty Father has steered us past the spectre
of Kindred disintegration in times past, and we acknowledge that we have come this far only by His grace. As we progress, help us to develop a solid moral character as individuals and as a kindred, so that collectively we can make the right choices that will help us build an Igbo-Misi kindred in our Chukwu kingdom we can all be proud of. Once more, let me thank you for honoring our invitation. May I also thank our sons and daughters who generously donated towards the success of this ceremony. It is my ardent prayer that God should be with us all and guide us all to our various destinations. Long live Igbo-Misi kindred. Long live Aruchukwu kingdom. Long live Aruchukwu local government. Long live Abia state. God's own state. Ụzọ mma mmadụ ndị na-emori ihe orire ndewo n'uwo. Biko ihe anyị na-arịọ ọwụ ka mmadụ niile tikọta aka ka anyị uwe oyibo onye ọbụla na-adị nara akpa nganga esi na anyị wụ onye Igbo-Misi. Ihe anyị na-ekwu ahụ maka ndị Igbo n'ụlọ, anyị na-ekwukwa maka ndị Igbo nọ n'ụzọ, ndị abịara, ndị okorobịa, ndị ike, ndị owu. Biko mmadụ niile tinye aka ka anyị mezie arụ ihe arụ dị mma ọ dịrị mmadụ niile. Otu Igbo mma mmadụ. All right. Eze Igbo-Misi ọ gụbara na bekee ya tapịa aka ihe niile ọ gụrụ na Igbo. Ya na-ekwu okwu ewu na arụ adịrị mma. Na arụ dị mma. Mpaghara niile gbakọrọ wụrụ arụ adịrị mma. Igbo-Misi one of the kindred families na-ebi ọkụ arụ. Anasịgo na Igbo-Misi adịrịkwa mma. Ọwụ all right. Ọ dị ka ọkụ na-atụtere ebe ụlọ. Anyị na-asị eze Igbo-Misi ọ ma-adịrị gị na mma. Ụfọdụ ndị kpọrọ anyị ma dị mma. Ọ gara iwu ugbu a eze Igbo-Misi kwugbara okwu. Ndị na-enyerugo agateela anyị uri. Kama a ga-mmiri zọrọ eme. Amaghị mgbawa ga-etebe okwu ndị ọrụ tebụ ata m eze ọrụ ekworo anyị ukwu. Isi wetere. Ndị na-erugo. Anyị na-abụ anya ukwu a na-eme na mmiri anyị edo. Unu ga-ete ya ọ dịghị mma ma ọ dịghị mma anyị na-eturi ahụ. Ihe bụ showers of blessing. Unu tebe anya tabe eze arụ anyị ekworo anyị okwu. Unu eteghị ọ gaghị ukwu. Go. Over to you. Hello, Nruma. Fight against Hoti. Not the organizers. So the phone, you can't do my own. This is the deep water surf, the umbrella. I drop from you. The Malaconi umbrella will name Malaconi. It's going to be an app by. At least I've got for the vacant. Some I don't
don't get it. Ah, again, what? Okay, lie. I'm now talking so. That's not 1 million at that time. Water like this, enter that place first. Maybe all the way around. Under the sun and in the rain. That's the work. Oh no. Small umbrella higher. What do you know about one? I want to have it. It is in your side. I'm so angry inside me. One get chuck a challenge. Better like this. Okay, now. Release that thing down, that's in the suit. Look at some Other get na that Joe that's in the media offer there. Another mistake, allow it. Hello? All right. Hello? I ain't gonna talk about
side bi akọwa ihe anyị na-achọ ọbụbụ unu ga-esebere eze anyị nri before oge kwuru anyị. No. Making the bound. You want making go do something, we go touch the other. You want to come out and reach end. Anyị na-echebụ asa nweghị ebe a na-edobe ọkụ akụ egwu na-etinye etodo n'ibe dum. Anyị si weburu ngwa ahụ bufeta ebe ahụ guzo bịa tụrụ anyị. Meanwhile, before we not be in any trouble, have a protocol in the area so that I can get what you call America. Oh, but I just don't work over the name of mine. If I could never tell you mine, I'm here, I know. So, the DJ, everyone may titiri anyị egwu omenala na-etitiri anyị taa ka ọ dịkarị ka ndị mmadụ nọ ebe a anyị na-echere ndị nna ya erigbo any cultural music please. Hello, DJ.
Keep your umbrella, bros. Keep the umbrella. Mmiri na-etosa ada. Ezigbo mmiri na-adapụ ya dị ndị mmadụ ahụ na ha ga-alụkwa ha. Mba. Ewere ha adịghị na mmiri. Agbakwana mmadụ ntị. Mmiri akwa ya ala obi chekwa
they switch position. It also. Oh, camera again. Okay, help me. See what I'm moving. No bend the camera. Am I there?
Onye okwu na nga wee pụta gị. Onye okwu na ama wee Stretch your tire. Stretch. Hey! Ugbu a kuma ọ na-emene mana isi ọdị tụbara n'ụka anyị anọ n'ọgbọ ebe ndị egwuregwu nọ ndị niile na-agba moto dịka nke ndị otu ọnwụ unu abatakwa na abata biko sobodi were nye ga dochie ụzọ ugbu a ekwubiri onye kere mmadụ ekwubiri obedo ya kọrọ anyị ekere mgba Shut up your phone, Biaba. All in the right. They're gonna. People know that.
People that are standing should go and sit down. They will see everything. If they sit, they can see everything.
Commissioner of Health and Culture Gawara Iji Owacha Makaracho Epo Amaro Wetewe Chairman Wetewe John. Putting this man the video inside there now. I don't want to take them myself. I saw him they do. I don't even know what it is. If you cover, if you be personal photographer, others no. If all of us align, it go dey easier. Everybody go get the same thing. Now they give for medicine. Now, you know, official launch of the New Yam Festival, the New Yam at IBOMC. Onuwetewe Nangwawa. Mouthpiece. Any person who want to use your phone, snap yourself. Then with them, you just come and pack a seat. Don't come again. I will play high. Wait for my bag, come back. Up.
And if you return and no arrange, that man will give us. He's not going to give me sign already, sir. I just want with that. You know, the owner come meet us. I said, this kind of I'm the kind of no one said, not the gentleman. Excuse me, sir. Why not see the floor? I want to resist. And I get the ring go. I want to resist. Now what resistance and I wide to know off. Very full. I didn't take. You didn't say what that flood really did. I didn't take. Okay, you sit down and let's talk. Okay, are you Joe ready? To the job. Thank God. All right, everybody Jawa. I got the The yam don't come. The yam don't come. Bruno Verdi,
Abia State, Imo State, ụmụnne anyị ndị nọ na mba ndị Igbo ihe orire ezi Igbo isii ma ji bunye eze ahụ ka onye abịa anyị ka ọ wara anyị ji aga na-aza eme ewu o nwere mma tii ya o nwekwa ihe ọ chọrọ iji awa ji a ukwuola anyị den anyị egwuregwu agawakwa n'ihu oke Igbo mma na eze ahụ ji ka obodo aka n'ukwu ndị ebirikwa kọmishọn Maazị chere kwa na were nwayọọ ikwu were nwayọọ kwuo ihe a maka security for you now. This kind of thing is happening. That's the way it is. I've moved the camera and no one is recording. It's live. Achọrọ m isi oge eze agwụ abatara n'ọgba na-echewu ka ọ nọrọ ọdụ prọfesọ Kori Joma sochiri azụ bata n'ọgba ha nọdịcha anyị awọwa ji aga ekwesịrị iwe Maazị Okorobo bụ eze akwụkwọ ọdụ oche na-agbaji anyị olu ọ bụrụ na ọ bịa gbaji anyị olu ahụ kwesịrị anaghị awaji maazị chekwanụ ebe ọ ga-agbaji anyị olu anaghị awaji ibe na a na-awa ya na igwe agụbaji anyị na-eme ya agụ anyị ama hapụ na arọ mmanụ o doro anya ọgba maazị ọgbago kwesịrị nso maazị chekwa arọ mmanụ bikonu anyị nwere oke ọbịa bịara soro anyị na Ifite bụ kọmishọna of tourism n'Abia steeti anyị na-enye ya okwutụrụ arụ okwu kelee arụ ọ ma bịakwa echi biko anyị nwere oke ọbịa bụ kọmishọna of tourism Abia steeti bịara ịnọnyere anyị na nkwe Igbo isi taa
ọ bụ ekele arụ kwuru arụ okwu nta ya azọ ọ ma abịakwa echi bịa soro anyị na mmemme a na-eme ọnọbụ kọmishọna biko kele arụ kwuru arụ okwu arụ okwu Igbo mmanụ Abarama kelenu ọgarama mezepa kelenu ụmụ nwanyị orihe orihe ka were ohere a kelee His Eminence Dr. Eberechukwu Ọjị eze polisi eze na-abụ ka nwere akpata ndị eze niile n'ebe a ana m ekele ndị ahụ Chukwu Asian Kingdom maka emume nke ha na-eme n'ụbọchị nke taa kemgbe mụ na eze arụ n'ala ebe a oge ndị nọ ya ga-ekwu a sị na obi dị m ụtọ na ndị ahụ ga-uphold their cultural values and their cultural heritage. Ma anyị gasaịdị ndị osi ala ahụ ọzọ enwezi ihe dị ka tradishọn a na-eme. Ihe a bụ ihe ndị nna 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 anyị hapụrụ anyị otu ha ji bie ndụ otu ha ji mee omenala. Ama m na anyị soro ụzọ ụkwụ ha anyị agaghị eme ihe ọjọọ anyị agaghị aga ije ọjọọ. The Ministry of Arts, Culture and the Creative Economy was created by His Excellency Dr. Alex Oti on the 15th of August 2024 to give more attention to the culture, arts, creative economy and the tourism ecosystem. And today, anyị na-agba mbọ ịhụ na ejirimara anyị agaghị anwụ. Anyị na-agba mbọ ịhụ na ejirimara anyị agaghị ala. Ịga n'ọtụtụ ebe ụmụ anyị nọrọ amazighị otu e ga-asụ Igbo ha amasịghị omenala anyị. Ịbịa n'ịwụ ọjị taa ọ bụzikwa ndị niile ma ndị sị na awụ ndị dị mkpa n'obodo amazi ka esi awa ọjị. Anyị na-agbalịsi ugbu a iweghachi ihe ndị a ndị ochie a na-eme. Ihe a pụrụ anyị bụ ihe eji mara ndị Igbo. Anyị bụ ndị Igbo ma ị naghị asụ asụsụ Igbo amanụ ka isi bụrụ onye Igbo. Ma ị maghị omenala Igbo amanụ ka isi bụrụ onye omenala Igbo. So m ga-agwa ndị ahụ na ihe a na-eme dị anyị mma na Dr. Alex Oti ma maka ebe a m bịara taa ga-agwakwa ihe mgbe mba echikwa m ga-abịakwa ebe a m ga-emekwa observe ihe niile emere and I don't mind mgbe agbara ebe a taa agbago m ezi ha na m ga-ebe organize mba na the whole state. So ihe unu ga na-emekwa awụ jikọrọ mmadụ ndị nwere uru nwa ha nri ka ha maa practice mba so that eru ụbọchị ha enweghị iwu ime ya and a ga-enwe consolation prizes na mba a ga-agba. So maasị ka m ga-eme unu ebe ọ dị ukwuu si mgbe e ruru echi anyị ga-ekwusi okwu nke kwesịrị ikwu echi. Ndewono. Thank you very much. God bless you. That was the Honorable Commissioner for Arts, Culture and Creative Economy, Honorable Matthew Enrique Ekulibe, Honorable Commissioner for Arts, Culture and Creative Economy. Thank you very much, Honorable Commissioner. Thank you very much for coming to Aruchibo.
go there now. Best way to go to 500. We want to let you know that Ndojare Abaisala na Bobo Ndojare Kokobasi. Niemena, thank you very much. Mbonati kaya ime kuiki biakwabia biakara neganga. Honorable Commissioner is taking his leave now, being escorted by the President General Uzukaro worldwide. Mazi Nagozi Udensi Ugwaro. Honorable Commissioner Ndewo, thank you very much. This is the third time you are coming to Aro, if I'm not mistaken. Ndewo, thank you. All right. For that, achọrọ m ime ka mara na Ogenu Aro, former PG Nduka, ma nwana ọgbọ n'ebe a ugbu a ya na ndị niile yara sịga. Anyị na-arịọ ka ogo niile dịrị na njikere ugbu a maka ọ bụ na eze kwukwu n'okwu. Ihe ọdọ anyị nwere n'akwụkwọ Aro ma anyị okwu eze Aro na-ekwuru anyị okwu Ketanu Keji. We didn't get those. The camera was taking it. Ndị inyom abatala abụla m onye isi wo ọlaedo Chinyere onye kwere nwanyị ọma ndewo o durula ndị inyom ndị ọdọ ọya onwe with the President General Inyom Aro worldwide ndewo ihe abịala ndewo nụ. Ihe ọdọ anyị nwere n'ebe ugbu a wụ speech mark His Eminence Uturu anyị agaghị m aza chịkọta nwanyị taa na echi na-agakwa n'ihu from there. Biko maazị anụ m na eze ndị uche apụwana n'ọgbọ. Maazị biko ụzọ chee gị. Eze arụ ọkụkwe. Hello? Huh? Before the rain starts.
Just show it like that. They do this kind of work, they feel as I hope umbrella, this one don't be this is my mother's stretches. I just kind of worry. Maybe in each one I don't there's another. Hello? All right. Agaghị zaji ugbu a. Anyị si na ogo niile kwesịrị ịbịa mgbe ekpe bịaziri abịazi. Ndị amụkwa nọ n'ebe a chinchin. Agakwa mbamazi anyị mgbe ha na-eke ihe ọrụ mmiri ekweghị mmadụ bịa n'ebe. Biko ndị organizers wetara ndị akwụkwọ ha nọta n'ebe a nzade ọkpa na mmiri. Iwetara ihe we kwesịrị iji wee tụjụ ọkọnọ. They are not very happy. They are not very happy with us. Ha si na na-eke ihe niile nwee nke rutere bịa because of mmiri a na-ekwu idero mmiri na. So ya anyị na-ekwu anyị na-aga ime ihe anyị na-eji dance parade now. Okay, Biko, mmadụ niile, apart from the cameraman, SR wants to address us before, because on all of the ever. Because so we want absolute quietness, every place. But in the healing, we have to drop it. Only the cameramen are allowed here. And because it's time for SR to address us before upon here. Onye pa promote 385 they don't know initials, so they have to promote the proud, not be anybody. Cho, arrow, mamane. Cho, okibo, mamane. Cho, ibomisi, mamane. Cho, eza okrabo, mamane. Cho, okenachi, mamane. Cho, ndeja gamba, mamane. Cho, aro nganga, mamane. Yom cho, rihe. Aro noha. Njopota nekele mmadụ dum zukọtara na Nkwekwe Ibomisi. Anyị na-ekele ebe ọ dị ukwuu n'agbanyeghị na eluigwe mepere, mmiri na-edo, ọ ngọzi anyị hụrụ taa. Emere ihe a na-eme na-aga n'ihu, ya dị ụtọ na-ada ụda. Ndị ụmụ okorobịa anyị gbamgba Nkwekwe zi na woji ihe eji aga mba mere kọmishọna ji kwe nkwa na mgbe ọ hụrụ n'arụ na ọ ma eburu ya gaa steeti. Anyị ma nọ na njikere maka anyị ma eduru ugo ọhụrụ ebe ọbụla ebu mgbe aga anyị ji isi ya.
ihe anyị na-nwe ekwu bụ na omenala arụ dị iche iche ịnụrụ ihe kọmishọna kwuru na ndị mba ndị ọdọ erifuola nke na ndị na-arụ erifubeghị nke anyị na ndị ihe anyị ji na anyị jisie ya ike maka ụwa dum ada na-elesa ihe arụ ji nkwekpe anyị mere taa abụ ọdọ ọmadụ dakara nke a ọkwa nna abụ ọdọ ndị mba dị iche iche ma ndị zali bekee womesi anyị mee nkwekpe ọkwa nna anyị na-ele anya na anyị si na arụ azọlitela na ive dị iche abaisala arụ ife ọhụrụ emetụ ihe ọbụla anyị na-eme n'arụ ya pụọ ụzọ dị iche ndị mmadụ ma mara na worusa arụ wavụ ihe wavụ dute na mba ọdọ omenala anyị ma bụ uche anyị ma na-emesi ike anyị ma na-eme ya na nganga anyị ma na-eme ya eriju afọ ọhịa eji mara arụ arụ isi Igbo eji ekwe anyị arụ oke Igbo arụkwa na onye nọ n'isi ama hapụ ndị ọda agaghị aga ya anyị ma na-aga n'ivu n'ivu ndị ọda na-eso anyị n'azị n'afọ a anyị na-akwanyere ọmụarụ anyị ugwu pụrụ iche anyị ka na-ekwutuzi okwu ọhụụ mgbe anyị ma-esite na mmiri echi kama ụmụ arọ mara na ọmụ arọ dị n'ụdị n'ụdị anyị nwere ọmụ arọ nke bụ n'okwu bekee original ọmụ arọ nke ezigbo ya ndị ọbụla anyị na-afụ ndị mmadụ na-eru ọ dịghị ihe ọjọọ pụsara ndị nke ọhụụ ọmụ arọ nganga ọhịa wepụsara ya na nwekwu na nke isi ya ọhụ nke ndị bekee na-ekwu original ya ọhụ mgbe anyị na-eme ihe ọkụ ọhụ ka anyị na-ejije arọkwa na maka asị n'okwu bekee ma ọ bụghị original ọ bụghị original so itiri nke nganga mara na iti nke nganga itiri original ga mara na iti original ndị na-eme anya anya ụfụ uwe ga-eme nkewa ịhụ na 100 years abụghị 100 days ọ pụtara na ndị anyị nọ n'ivu ndị maara ihe wụ hazie anyị ahazi mepụta ihe bụrụ iche maka ndị na-amaghị ọnwa arụ pụsahara were ugo ọha etiri ya nwee ya ntam Naijiria bịa mepụta coat of arms n'onyonyo akwụkwọ anyị nyụrụ anyị fụ na mgbe Naijiria wepụsara bịaba họrọ nke arụ bụ ụzọ wepụta tii na nkewo arụgbawa akwụkwọ si na wo anarakwa anyị ihe anyị were gaa n'ihu emegba anyị hapụ ọ pụsara na arụgbaziri Naijiria ugwu ugo ọhụ dịka nkụtara arụ aka ọ ya mere arụ ji bụrụ bekee mbụ na anyị adịghị abụọ biko na nkwekpe a ọnkwekpe ọṅụ ọnkwekpe udo ọnkwekpe nganga ọnkwekpe ụmụnne na ụmụnne arọkwa na biko ka anyị were ọgụ na-aga n'ihu were udo na-aga n'ihu arọ ma dịrị na mma ndewone Thank you very much. Biko ndị na-abata ndị ekete esi all the way from Amangu webara ịkwanye Ibomisi ugwu pụrụ iche iziwo na uwe erutela ndị ekete esi na-abata ugbu a
Yes. Eketensi Amangwu ọwụdị na-abata biko ịbatawa. Anyị chere na ọ bụ sekta. Aka Eketensi anyị amaghị ugbu a ka mkpara na ihe dị iche bịa. Ụmụ abịakọwara anyị ihe dị iche. Aka ndị Amangwu na-abatakwa. Ụmụ abịakọwara anyị ihe dị iche dị na ya. Aba Amangwu ọwụdị. Nwaanyị ụrụrụ agaghị gbochiri ya. Mara obi nga agọrụ. Agọdị. Aba Amangwu. Ka ọ bịazi ihe o ji biri. Ọ na ụlọ echi ka ihe ma bụ ndị kabinet. Agọdị. Agọdị. Wobu mgbugbu bịa. Ọ dịkwa ọwụ ndị mere mmiri ya ji tasa na ala taa. Ọwụ ndị agwa gwuru egwu. The representative of Beza Amangwu na where testing the microphone. Yes, you know the baby couldn't they won't. I got it. They won't. Ndị ujere ya ekele yi Koko Obasi anyị fụrụ mgbe iyi batara ndewonu. Yes, ndị ujere na-abata n'ụzọ pụrụ iche. You can always be sure of them. Anytime when I am also batakwara n'ụzọ pụrụ iche. Agọdị. Ndị emụkwa nọ ya o. Yes. Ndị ebe agwụ nọ ya. Ndị ugwu akụma nọ. Kama ọ bụrụ na a na-enye prize, mmadụ gị ga-enye ndị ugwu akụma first prize for so many reasons. For so many reasons. Ka a hapụ ndị judges ka o mee nke ọhụrụ. Ka wọ́n na-eme otu onwe eji bọọdụ. Wọ́n na-ajọọjụ kwanye wọ́n na-ajọọjụ. Yes, these people were the first to come all the way from Ugwu Akuma. All the way from Akuma and Obi. Punctuality na-eso bakwa na dressing na-eso. All right. In alphabetical order, ladies and gentlemen, anyị ma ndị ọgbọ niile bụ egwuregwu bịa ma bịago ọgbọ. They will now come and display. Yes. They will come and display, and thereafter, one already may entertain.
No, no, they get sleep. Many neighbors will be able to be done from A. Let me use this opportunity to recognize the presence of the President Nzukwaro Port Harcourt branch. Yes. President Nzukwaro Port Harcourt branch. Is Ambassador AGK Nabuye. Thank you very much for joining us. All you will standing committee chairman of the Youth Enterprise Program. Amasu, when you ready to come and do your display? Amasu Village. Ndị Amasu bịakwa Amasu Sochewazi. Then Amukwa will follow. Amukwa will go next. So the 3 villages are gathered. Then we'll talk about Igbo. Can we have Abu Village? DJ, please. DJ, we are sorting ourselves out here. Please put that video. Biko hanaenda maniba ndabu kwasi na biko na ihe mana huwo na wa madapu na ihe mere wo wa dabe na eturi osi na eze wono na obi wasi biko amukwa amada tera nyuri kama ama kumabia ama swabia Igbo mabia Utari and then Ugwakuma. Or the Ugwakuma may Utari, the 2 villages. Ugwakuma Madama before Utari. So we're still waiting for Abango. Mazi Chekwas Albert Oti is also here. Former President General, Attorney Welfare Union. Mazi Deo, thank you for coming. There are so many personalities. In fact, in the Piarani, I have a secret club at the Kaja. How do I hear to Gava? I will be where you will be. Niamira, American. We thought we would have had a clement weather for this. About Waputawala, Ogama Supiano, or about ready. Ama support Chinejo. Mira, again. I think so. I'm Abamu, can we come, please? Biko, Mbado Kwagi. Ayapado Maka. Echi. Please, can we come? Just let it in a hurry. Just come and go around this arena and then you can leave. Mazi, can we do it this way? Whichever group is ready, let them signal us. We can have them quickly so that we don't wait so much. So that we are cancelling the alphabetical order. Yes. Because okay, nobody ready why put that. Who do they represent Igbo? Igbo is ready. Igbo is ready. Okay, come on, Igbo. Let's have Igbo, please. We don't have so much time to waste, please. We can take Igbo.
na fọrọ yọrọ kigbo ụda ọma Igbo na ebe ka na-ebido biko ebe ka na-ebido jee hụ ka ndị abịa ya gba biko wapụta na apụta ahụ ndị aba agba agwụ ya welkọ agba agwụ biko ịbịa unu bụrụ anyị ọgba bịa ga unu atụgharịa anyị abụbịa unu agba agwụ ị na-ebe m anya agba agwụ unu na-ebe m anya unu na-aga ọgba gburugburu unu ga-ata anya unu agba gburugburu nyom I got it. That's Ababu village for you. And Ababu will do well. We're going to Ababu. Nna m aka siri gị ike na nkwa Chineke ọtụla anyị kụwara nkwa nna m ị na-akụ ihe akọwa akara aka gị agọdị Ababu village. I want to remind us that Tendinam Adigawe, are you with the 6 villages making up Ibomi kindred? Ababu at the hilltop is one of them. In fact, Ugu Akuma. Ababu is a terrible. You're welcome. I want to also announce to us that Ejima Ababu Siegwe. Ababu Siegwe. Yes. All passengers for 1 week. Ababu Siegwe. Abraham Chinedu Okite. Abraham TBC. Abraham Mazo Babi. Mazo Babi Ndewo. Nagazi. That's the Martin's point. Martin's point. That's good. Every year. I see some young girls. Every year, thank you very much. Martin's point, thank you. What am I encourage our young ones? Yes. And I'm encourage our young ones to join in our culture. Thank you. Amasu, Amasu. Amasu, let's go. Amasu. Agade. Amasu Nugataga. Amasu. Ababu Siegwe. Akabudu. Biko gadu ndi Amasu patawa. Amasu Nubiawa. Unu chetekwe na hii sinande amukwa. Sina
na ndị akwụkwọ jisiri ike bịa agaghị kwesịrị ịbịa kama we cannot blame them. You cannot be rejoicing when your is in the hospital. Ndị ebe ndị Amasu zara apụta. Amasu, can we have you now? Biko. Abula Mazi, Napara. Okay. Amasu nuga tampara hall putawa no. Biadu ma buruburu ya nyati kwa bunu no biko. We don't have much time. We don't have much time left. Amasu, please. If Amasu is not ready, we can call it home. Be may disrupt their dance. Amasu. Okay, I think Amasu is ready. Okay, we are waiting. Yes, I think Amasu is ready. I can see them. I think Amasu is ready. Amasu, what you go watch your into here? Amasu is here, and of course we know that. Amasu Efiagbo. Amasu Efiagbo. Amasu. Oh, one day no. Amasu. Thank God for Amasu. Amasu Efiagbo. Agodi. Sorry. Benda Amasu di gara-gara itu. Sorry. One time arayo nana. We can call this catch them young because Abula Momrema will I hate it? Yeah, the young one, the young shall grow. And Amasu too, the men encourage their young ones. Abula Momrema, beautiful. Thank you. Na Masu Wonganga. Mazi Poneko, PG Babisi Kindred, and you know here. Mazi Putabi Abasinde Nganga. Abula Munyegi. Amasu, Ijisike, Ugai Tugariwa, Puabiko. Mazi Poneko Apatala. Mazi Poneko Apatala. Amasu ndewono. Ago kwesịrị Ima wa buruburu ga Chineke. Ire na-egwuregwu niile na Amasu. Beautiful. To encourage our young ones. Yes. To appreciate their culture. Yes. Appreciate your culture. That's what we are saying. Ndewono Amasu. Audio record now.
Yes. You're welcome. You can't deny that fact. They are also very colorful. Also very colorful. You can see the touch of white. Yes, beautiful around. Amasuyi katana zibo to pakre ni bore puwa. Unuziwuza Amasu, please. Can we call the next village to get ready? Ibom. Ibom, entertain us, please, entertain us. Ibom, you now have your chance. Ibom. Thank you, Amasu, thank you very much. He had another beautiful. This is good. Amasu Efiabo, thank you. Thank you, Igbo. I'm not represent Igbo. That's true. I'm going to use just about 10 minutes. People who know what. Beautiful. Anyị mara ndị Igbo ma na-adịgo. Ihe anyị na-arịọ ha, let them encourage their young ones, to grow with this culture.
Ibom unu emena beautiful. Nnukwu akụma unu ga-adịdo n'ihu ha tere uri unu bịawa mgbe ihe ọma mewe Please, 2 minutes so that we can have 2 minutes so that we can have immediately. Ndiaba, please come in, come in. Aba Mangu, Biko Batawa.
Is in the forefront, leading the Ojari group. That's Ojari for you. Yes. That's it. These are your people. Yes. Mazipul and Santa is there. Let's go. I'm
Let me specially recognize the arrival of Mazi OGB. A very special dignitary in our midst today. Mazi Ogunea, thank you very much for joining us here. We are DJ. Thank you guys. I need to say anything again. Most delighted to have Mazi OGB in our midst. Thank you. One of them more song. How the Kamala will come and take this for EDJ. Emma Odumeku, please can you give us a vote of thanks so that we can wrap it up? Or do we, let's take it from the PG. PG, you can give us a vote of thanks so that we can call it a wrap for today. Okay, well, Mamano, Aro, Mamano, let me see, Mamano, I make a day about the two, they do bad and the main point people to see. I am not seeing a very accident because he don't know. Now, I never wear a border, I am a paper of the cancer. Ah, Jesus. People who put it there on the Gualachi. And now, I have a visitor. People about the I am a passenger. Would you? What people will see 2025, and we believe that for everything that happened, God knows about it. To the glory of God, thank you for coming. Thank you that you will go home safely. Thank you that you will come again next year, and everything. We thank you and give you all the glory. When you see, say, well done for coming. God bless you all as you live. In Jesus' name, amen. Thank you very much. So we call it a wrap. See you tomorrow at the special celebration of Eke Battle 2025. Mazi Ogunea, thank you very much for coming. God bless you. Thank you.